Because
I'm
Taxi and
before you go moto, azumoto, go se taisi, can never taisi, Makairo, Osagaze, Hipodo, Kovalu, Helicopter, everybody,
ego na-agụ chifogodu win mmadụ odogwu gọmisi n'ọhịrị ego ọrụ Naijiria gọmisi construction ibudu na-asụgbu oyi na-achị chairman n'ịgadị ejelu ndị ibudu na-achị n'egwu ọ na-akwa ndị ọ dịka na-eme oriri ịkpagụ ka o jide mafet ọrụ okporo ụzọ aghara aghara ibudu gbapụ mmiri na-achị o siri na be nna ya rụrụ ụzọ laiku ndị ibudu nke izizi na-achị etozu ezi ọ na-eri ego ị na-akpọ ndụ ogbupụta ị na-akpọ ndụ ọ na-agbachi aka egusi ọ na-agbachi aka egusi ọ na-agbachi aka egusi ọ gbachapụta ndụ obodo ibudu nke izizi na-achị nnukwu ife ekwe na-akọ ọbịa igburu chiọma ọdọma chiọma ọbịa nnukwu ife ekwe na-akọ o so na nnukwu ife ekwe na-akọ chifere fosis igbe ego ka m na-akpọ ụba na nsugbe obi na nsugbe n'isochie obi na nsugbe ọ ya adịrị gị mma ejere m ụba na nsugbe gbanwee bute ego na-akpakara m ozugbo were ego wee mee mma ọchị a na-ekwu ka a na-ekwu lọrụ ụba were bunye jebutere ji ya na ofe mkpọnge irigo ofe mkpọnge irie ofe mkpọnge ọ bụrụ mmadụ na-agwaba gị okwu ụbara ntụwe n'obodo obi obi zuru keme ọkada ka ị ga-eje jekọta nwaanyị ọma n'ụlọ anyị ji eme ọnụ o wee je na-esi ofe mkpọnge osichasị ofe mkpọnge onye rite okwu enyi ọ dịghị ka mụ ga nsugbe dada ụba onye ga-adị ụba na nsugbe ụba nnukwu ife ekwe na-akụ nnukwu ife ekwe na-akụ chifu mmadụ ka akụkụ ka nna akpọrọ egwu a omere ọra na baga omere ọra n'izu nke omere ọra onye ji gị ji mmadụ onye nwere gị nwere ife onye ji gị ji olo chukwu nyere gị akụ obodo na-enyere gị ọzọ aka omere ọra n'izu nke onye ọma na baga na omere ọra polisi kanko mmadụ kanko anya mụrụ ezi esi akachacha ike mmanụ obodo mmadụ ọnwa eji eje ọbịa ọdụmị ife ekwe na-agụ o so na ndụmị ife ekwe na-agụ chifu eze mmadụ na-eme and if you go to what a pachaka or you was going to say what a pachaka so what a pachaya chukuja gat uruna hero dozak pachaka oya dele ma pachaka oya what a pachaka
Igbo Ifeatọ eze n'otu nke ndị atọ na-eri eji na akwa ndụ okwutebe ndụrụ chụọ atụ eze ọya adịrị gị mma mmadụ ọkụ eji eje ọbịa Osona nungi fekwe nako Chipiji nene kapu na kuiji nene Arusa budu ni gadi Obu kiseje Arusa budu oye magi mamari Oye jigi jodo Okoro gaki baga Oya adini kimpa Ipana kako Urune yere nozaka Ide eji soke Odi mariki kayi na chom Odi mariki kayi na yochu Yala mutati adi eri Oye zile eri bari Yala mutaka supana Obya Arusa Oh, nungi fekwe nako Osola nungi fekwe nako Osola nungi fekwe nako Chifogo sunuti goro Uzo kawanu kana koro Oko koni gade Ozo kiba kiba Oya adiri kimba Uzo kani sunisue Mado mejeje Goro Ozo kiba kiba Obya Ozo Ada
kama ije ọzọ anyị na-eri taja anyị amị taja anyị na-eti egwu anyị egwuregwu obodo igbo na-egwu ụdalụ ego ọnụ ada ndị ọnwa kwamitere mpeni ịna-arụlie enyere mpeni ịna-arụlie ya enyere ụga pasatọ ịna-arụlie na akpa nwachọrọ onye agbata usoro n'ụzọ enugwu ya gbarakwa ego ọnụ onye kpọrọ gị obodo iwe ya anyị chọpụkwara ete mụ na gị bụkwara ete ọbara akụkụ igbo dede m nwanne ọbara akụkụ igbo dede na abụsọpụrụ onwere nwa afọ igbo gị ya ya enwe ife ọ ya sị gị ka ọ kọtara de ya ọmarụgodo iwe de ya ya ekwu tupu ọ mara iwe gị na ya ya eje mụ na gị bụkwara ete anyị chọpụ nwa Naijiria anyị chọpụ nwa Naijiria abịa n'ime nwa Naijiria atọmụtọ si wepụ aghọ East and West anyị chọpụ nwa Naijiria North and South anyị chọpụ nwa Naijiria abịa n'ime nwa Naijiria atọmụtọ si wepụ aghọ ya anyị iso nwa Naijiria Lagos nwa Naijiria Abuja bụ nwa Naijiria Ali Igbo nwa Naijiria Hausa nwa Naijiria Yoruba bụ nwa Naijiria Aladibe nwa Naijiria atọmụtọ si wepụ aghọ ime na-aga na-erute mmemme anyị Aladibe nwa Naijiria ụfọdụ na foto ofe abụsụ ọchịchị ụfọdụ ka agụụ na-anyụ anya ụfọdụ ka kwachi ọkụ na-eme ihe ụfọdụ na-akpa moto na-eyi ise ụfọdụ nwere moto gareji ise iru ebe asụsọ moto ejuo ụfọdụ nakwa na ebe afọ ereka onwere nke a ya ebie n'ụwa mgbe ya asị ka o wechọrọ ihe ọ ya eri kama yareka ebe afọ asị na anyị ncha bụ ofu agakwasị na anyị ncha bụ ofu isokwe na nwa Naijiria ndị nwa Naijiria ndị nwa Naijiria isokwe na nwa Naijiria ndị nwa Naijiria ihe wuru ihe ya eme ibe watara bụ nwa Naijiria ihe mwarụ bụ nwa Naijiria mmanụ fuel nwa Naijiria kerosene nwa Naijiria crude oil nwa Naijiria crude oil nwa Naijiria gọọmenti nwa Naijiria polisi nwa Naijiria soja nwa Naijiria ewepụsị anyị ibe nna niile ọya adị egwuo ayie anyị ebi ya na-ete aka anyị abụghị agbaghị egwuregwu anyị ebi ya eme mgbe oji obodo igbo iwe ya anyị ncha na nwa Naijiria eleru ndị nwa Naijiria bịa n'isokwe na nwa Naijiria ihe gwuo ha yie atọmụtọ si wepụ aghụ ekele ire o nyere mmadụ ịtọ ọkwụ ya ka ofu onye jiri ji elu ire o nyere mmadụ ịtọ onye dịkọta anya nye nwanne ya echecha na mba ife nwa na-azọ afọ okwukwu ka ife nwa na-azọ ka anyị gozie bụ nwa Naijiria ka anyị kpata na bụ nwa Naijiria dewuo aje asị na ijikwa ụgbọ ka mmere ụgbọ elu kara aka ụgbọ elu ejikọtara nwa ọzọ awata ijikwa ụgbọ ka na-akpọ ya ụgbọ elu kara aka awọsị ka na pepara dewuo aje ọkpọ ogologo n'ụlọ afọ ya na-agbara kwe n'ọsọ ya aka akụta okwuta taa ka ebu ọkụ oge ka ọ na-ewe afọ ya na-agbara kwe ekele n'ụlọ ekele ọnụ dewuo aje ebere nụrụ emere boyadi ọdị mkpọ ọdịchọ ọsọrọ ọnụkwube ọsọrọ pàtàkìrà boyadi ihe na-ekwu n'ikwu boyadi ọkwa ojukwu na-ekwu ọchịagha n'ọnya na-ekwu ojukwu na-ekwu n'ọnya na-ekwu ọ si na ọkpụkpụ igbo ya dị ifu atọ nzeriwe atọ nzeriwe n'ukwuta atọ na-ekwu n'igbo ya dị igbo ya dị ihe ọzọ ọwụwa gbabebe iru n'ala ma Lagos ihe chacha ihe dị igbo na-eme ebe nwere eletrọniks ebiri alaba na mụ na mụ
ayere turu 40 naira aliteja na labatata 400,000 ọmụgba dị fobi ego Igbo na spọnsọ okporo ụzọ ọ bụ Igbo na spọnsọ okporo ụzọ apụta Igbo wa na-akọ Igbo ya adịrịrị ije na Abuja ebe nwere ndị ego maketi Igbo na-eme Igbo ya adịrịrị ijere kọka Lagos ebe nwere plumbing material ilekọta ihe Igbo na-eme mmadụ Igbo ya adị agaghị electronics Igbo ya adịrịrị ọgbọtọ business Igbo ya adịrịrị apụta ibe a na-ata emere nnukwu emere iwe nsọrọ Igbo ya adịrịrị ego oyibo isokwu bịara gị mechara bịa onye kpọrọ gị ọbada onye kpọrọ gị onye kpọrọ gị mgbe gị ga-ebịa ọrụ ka mgbe elu kpọrọ bịa ọrụ ka mgbe mkpọrọ chọrọ bịa ọrụ bịara chọọ ọrụ nke ọya aka ọrụ bịara chọọ nwaanyị ọya rọrị ọrụ bịara mmarịwa ihe ya asị ga-efu oge eruo na mmọnwụ ọkpọ nwere ọgba n'ụlọ ewu ọgụ ayiye ada ndị ọma ada ndị ọma ọkwa nyere ofe ịnarụbie enyere ofe ịnarụbie ya enyere ofe apasatọ ịnara m chi na agbanwe chọrọ onye mmadụ zugbo n'uche ya kpọrọ ego ọnụ onye kpọrọ gị ị na-achụ m onye kpọrọ m gịnwa onye kpọrọ gị ebe ị na-achụ m onye kpọrọ m gịnwa onye kpọrọ gị ebule mara n'eziokwu nara na ebule mara n'eziokwu kwuru abụ karịkwa iji ego gị tupu mmadụ ekwetiri ile yewuo ahịa ị ka na-achụ m onye kpọrọ m gịnwa onye kpọrọ gị uju okwu ka jụrụ ọsa gị yawa uju ọnwa ya jụrụ ọsa gị yawa ụfọdụ kụzi jekwuru ya akụzi yawa ụfọdụ ekpere jekwuru ya ekpe ya yawa ụfọdụ ụka jekwuru ya ka nka yawa ụfọdụ dịbe jekwuru ya akpọta ọkụ yawa ọkụ erika dị ime nwa ya akpọ yawa achọrọ m ije nupasi yawa achọrọ m ịgo orijinal yawa ya ebe bụ orijinal yawa maka ihe na arụmajọ ọrụ nsogbu yawa ọya narịgo ego orijinal yawa ọjọjọ okwule gị Taiwan yawa ya anyị ikụghachiwe ya azụ yawa ndị eze aka jekwuru ya akpa gị yawa chidọrọ aka jekwuru ya akpa gị yawa ka ndị ebe dị n'ime mkpụkọ yawa arụmajọrọ ngwa nsogbu yawa ka ndị ndote bejọn yawa achọrọ m igo bejọn yawa ọya narịgo ego bejọn yawa ọbịaghị okwunye gị asaraza yawa ya anyị ikụghachiwe ya azụ yawa aya gbanwe sistem waji azụ yawa asịrọ sistem ka waji eme yawa asị gbanwere ka waji eme yawa ihe nwụrụ aje yawa ọdịdị egwu jekwuru ya akụ ya yawa ama ama jekwuru ya akpa ya Chifu Akunne Ofodu Ogbuefi Akunne Ọnịcha Managing Director Migro Nigeria Limited Ìlànà Pàgọ́ Wọ́ọ̀lù Chifu Joshua Chinwendue Agubu Nwata Dole Ade Managing Director Niro Alikie Pharmacy Nigeria Limited Biko iwe na anyị na-anụ Nsogbe na nwa Nigeria Ọkwara Igbo niile Ọkwara Igbo Nsụka dị ise Biko na olu mejene Anyị etinye data Anyị etinye data Ihe na ndị Igbo na-achị Isi ewu ọnọ dada Saladi orugo dada Kula mmanya nọ n'ise Anyị eri anyị egwuregwu Ada ndị ọma Ada ndị ọma Ọkwa m nyere mgbeli Enyere mgbeli Enyere mgbe apasatọ Ịnara m chi akpa nwa chọrọ Ya kwanụ sukuru n'ugboro Ya kparakwa Ara ebe ọrụ ya kpọrọ m Gbogbo ebe Anụ ebe m siri ya Obodigbo ejo kọrọ Ya si dị ijikwa n'ụgbọ Ijikwa n'ụgbọ ka mgbe ụgbọelu gara aga Ụgbọelu katara ọrụ ọzọ Tawata ijikwa n'ụgbọ Ka na-akpọ ya ụgbọelu gara aga
Make
onye uwe n'ụdị ozi ego ọnụ a na-ekwu ọnụ na-ekwu okwu ekwe o nwere ụfọdụ ụmụ okorobịa anyị ndị ghere eghe na-adị mma ozugbo onye ọya ghọrọ igbo duru ya jere Lagos o nweta nwaanyị ahụ ọya ghọrọ igbo kpọrọ ihe ọya na-emewu eme ọ bịazi oduru nke nwaanyị jere ebe na-ere ife obodo isi gwata obodo gwata obodo gwata ahụhụ were kwụsịa egwu wapụpa anawa mgbe ya anata na ya ọ rapụrụ ya alarụma ụkpọ nke nwaanyị ya kwụrụ ọchị ibe na-atụrụ gị ma onye iwọkọ onye iruo na-aba ọdụdele na-anata aba anyị nwere 5 days ọ dị ise aba ịgbagote Lagos jụọ fari onye Lagos dị n'anya anyị bụ Lagos anyị nwere 5 days ọ dị ise iruo na wọ ọdụdele na-anata ijere na Abuja ama m ebe ahụ ka anyị rụrụ ụlọ arụ ise na agwa iri ịchọrọ mee ịgbagone ịchọrọ mee ịgbagone ịchọrọ mee ịchọ mmadụ onye ịchọ fashi onye ịchọ flat anya m edozi flat ada anyị ka ndị otu mgbabere ụlọ na-abụ ụlọ ibe ọrụ na-ekwu na ya bụ ife na-adị egwu ọga nwoke ị na-eghe eghereghe na-ekwekwa gị nwoke ị na-eghe eghereghe na-ekwekwa gị nwoke mgbe tinye foto nke nwaanyị na-aza n'isi alọ mgbe nnukwu mma amara gị na mkpọpe nnukwu ma mgbe tinye foto nwaanyị atụmazi anya ego ọ ya atụ anya nnukwu ego ya ebute ọ bịaja were mere anya nwoke asasị arụ ọpụta ọ ga-agaghị ozi aka na akpa wepụta 200 naira aka na-ejide gahapụ ego moto gahapụ ego ụgbọ aka ọsị ọzọ ga-abịa ọsị ọzọ ga-abịa mmemme ị ga-egwu ka mmadụ eziokwu gbakọ ya ga-egwu gị mmefu ya n'aka ọ na-ahụ ọ na-ahụ ojisiga n'aka ọ dị nwanyị na ọ yi mgbe ị jụrụ nwata nwoke na-arụkwa nwoke ọnụ a na-ekwu okwu na ọnụ na-ekwu okwu ekwe ịjụ nwakọrọ na ọsị ọzọ ya akpata nwakọ ịgba nwakọ ndị ọzọ ga-akpata nwa mkpọsi ya ege ije ma afụ ijebe ụlọ ọfụma mkpọsi dị bọị tụwa ya ajụjụ ọgịnị ka ị bịara n'ebe ana m ajụ ịza ịgbapọ ihe ka mkwado ego ọka gị nwe na-enye anya ọka gị nwe na-enye nwerekwa onye obi eju eziokwu na nwa gị nwoke na ọya achụkwa gị ọya aka gị mma dịka anyị mechọrọ ihe emere nwoke esozi n'ọnụ n'ụwa nwaanyị esokwa n'ọnụ n'ụwa nwere ike ịnọkọta n'ụwa fụ na mmadụ na-agba mmadụ na-agba kama o mechara ka asịrị eleti otu esi agba mbọ esi nyere ya aka